Ichie Paul Amonya, Ichie Uchenua. Iliji bụ ibe omenala maka na ife si n'aka nna wee rute anyị aka. Nne anyị na nna anyị izizi mere ya, ndị anyị kwudoro gara aga mere ya, olu na nke ruo anyị na-eme ibe evu eme ibe adịbe ada si n'aka bịara ka welite anyị aka. Anyị na-arịọkwa Chukwu anyị chekwa anyị ka anyị na-eri n'udo, anyị richaa ya ndụtụkwa anyị na-azụ ụmụ anyị na ụmụ anyị na-abịa ka anyị rikwa karịa anyị nke anyị riri na oge nna anyị na nna anyị na-eri ya. Ọ naghị ebu ibu etu a na-eri ya n'ime mbara na nke a na-akpọkọnụzi ọnụ na-erikọnụzi ọnụ Chinefu ife na-echenji China na new development. Na-ekenekwazi ndị niile na-enye aka ka eme ibe pụrụ ọtọ ọfụma ka emere ibe dị mma ka a na-eme nṅomi, ihe ọjọọ ada na-eme nṅomi. So onye hụ ihe ọjọọ ya sebe aka n'ihe ọjọọ, maka ihe ọjọọ ọgwụ ya bụrụ ụzọ onye metere ka ọ na-adọrọ ndụtụ onye n'azụ. Ihe dị mma na-adọrọ onye ọbụla mma wee na-ayọ ka ndị mmadụ onye ji mma ya were mma ịgwa n'ọbọ maka na ogbu ma na-ana na mma agba egbe na-anakwa n'egbe. So Chineke biko enye aka ka udo bịa n'obodo anyị, bịa na ogbe anyị wee ụmụochi ka nwanne bụkwa nwanne aṅụrịa etu ọ dịbụ na mbụ. Anyị ga na-ayọ ka Chukwu nyere anyị aka. Eze m bụrụ onye eme baptizim nakwa eje ụka akwado na-ewere n'iri ji na ọyịrị ịga mmụọ. Onwe ndị kwuye nke ahụ ga-agaba, mana dịka nsikwa na mbụ a na-eri ya site na mbụ o wee rute anyị aka. Enyere asịsị na ọka ọjị okwute rie na ego mmụọ ama na ọ na-akpọ ebe ọjọọ ebiri ebiri maka ọ lara ụla ọ mmụọ ka ọ na-awụzi mgbe ahụ. So na onye na-ekwu ya ekwutara ya eziokwu dị ya na ọ bụ onye ekọlọji, onye lụrụ ọrụ ji eri ife ọ lụrụ, ibe onye mmadụ lụrụ ka ọ na-eri. Onye gwuru nke ibe eri ọ wụrụ ya ochi, ọ ga-enyekwa aka onye a na-eri ya ugbu a. Onye anaghị aka akọ ebe a na-eri ya ike adịghị ka o wee so ibe eme ibe a na-eme. Mochi na nwata metro nka ndị isi asụ n'onu ada ndị ise dị Igbo mma ịbụrụ ya da na oche Chineke pịala m nji ejezu ụwa. Anọ m ụmụ uchi Ekwulobia. Ụmụ uchi Ekwulobia na-eri ji maka na a na-enye ji ugwu furu iche bido na gbogbori Igbo na-enye ji ndị dokometa onwe wee kwuo ka ha si ga ebu ọdụ mma wee bịa dịka nsi na-agwa unu. Anọ m ụmụ uchi Ekwulobia na ya bụ ụmụ uchi Ekwulobia nọ nwere ndị ejibulu na ya bụ ụmụ uchi maka a na-enwe obodo a na-akwụ eko bụla ụgbọgụ nye nwe amadi nna be anabie ka nna be asị biko nna anyị kedu aha afamochi Dr. Sir J.J. Ezokafọ ụmụ uchi Ekwulobia biko Ochudo Agụata Nwa Chinemele na Ekwulobia ibe dike mere na mba n'oberedu ololo ibe dike melere nne nwa akwụkwọ Mayor St. Joseph Ekwulobia. Eziokwu unu abụrụ ya dịka asa mmanwụ ụzọ ịyọm na anaga ngwa unu na a na-enwe obodo anaghị ekobulu ụgbọgụrụ eji ekwu ọnụ eti ya azụ n'obe oyibe dike mere ka dike ji aza dike ewebili na na asa mmanwụ ụzọ ịyọm bịalụ bụ unu ta azụ na achị na aya eje dugoduje n'obi gị n'ụbọchị taa zikolụmụ na o nwere ibe ị na-emele obodo a biko nyaba awụ erimuji ụmụchi Ekwulobia o nwere ibe ị ga-akọtụrụ ụwa maka ya. Ihe ga-akọrọ ụwa bụ na
ji a ndị ụmụchi Ekwulobia na-eri bụ mmemme nke nna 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 anyị ha na-eme. Ọ bụ ihe na-eme ka anyị wee na-akọ ji, ka anyị wee na-arụ ọrụ ugbo na-alọta ihe afọ ga na-eri. So na mụ na ụmụ kwa onye ọrụ ugbo nọ ya ka m ji were sị na m ga-anọ ya nata ka ndị be anyị na-eri ji ka m wee so mee mmemme ji nke m epukwa ori ibebite ya akpụ ji nke m kọrọ. Ọkwana ya ka m sị ka nsoro ndị be anyị wee mee mmemme iri ji ahụ. Ọ ya nwa ndị ji akwụkwọ ihe ọ na-eweta bụ mmekọrịta nwanne na nwanne, ọdụmmma obodo, udo, ịfụnanya. Nọọ ya ka ndị ọbụla na-eri ya ma na ọdụ na so na ọdụ na na baya ọ ya mere anyị ji na-eri ji ikele Chukwu o mere anyị dọrọ ndụ na ọrụ n'udo wee ka onye bụ ji gwute kọcha gwute ka o wee mee ka anyị ka ọzọ gbagwute ya ka anyị ayọ Chukwu maka anyị ga-atụrụ Chukwu mma ụbọchị ụka iji gosi na iji yọ ya ka o wee doo anyị ndụ anyị jekwa akọkwa ya n'afọ ọzọ anyị gwutekwe na ndụ na-arụ ike na ibe ejige n'ihe anya na nwa nye na ụmụ nye nwa maka na ụmụ mụyala ọkụ n'ụlọ o webụli ya bụ dịka nshi na-agwa unu asa mmanwụ ụzọ ịyọm ashi na-ejezugokwenụ m Igbo niile ọ bụrụkwa n'ike aka m kama na ọ bụ oche Chineke pịala m na redio Naijiria si m nọlụ kwufutebe ibe melbe Igbo na-asụ deme agwakwara gị chigide ibe ị ga-eme n'obodo Igbo na-asụ deme ọ bụrụ ibe nzuzo ịchọbara asa mmanwụ ụzọ ịyọm ochi na nwata na onye na-agbara nkwa mere onwe na ọbịa wọlụ nwata nkụ were ya onu meloshi na wedo ashị m ụmụchi Ekwulobia unu jidekwe ka unu ji maka mmekọ nke ụmụnne Baịbụl kwuru maka ya mmekọ nke ụmụnne ọchịleni ka o si dị Jizọs Kraịst wee na ji ya n'igwe ọchịrị ụmụazụ ya unu nwechekwela Abuja unu nwechekwela Lagos ibe niile dị na Ọnịcha ya bụkwala unu nwe mana ibe ọ ga-alụla bụ udo nye udo nke ezinụlọ a udo anwachi Jizọs rafụrụ biko ka ochie arụ na mkpụrụ obi unu n'aha Jizọs Emekekwenu, ụmụchikwenu, Ekwulobia agọtakozuno biko agwara m ọjị amaghị m na o nwere onye ọrụ Chukwu mmụọ nsọ anyị na-ekele go n'ụbọchị taa, anyị na-ekele go na ndụ nke ị nyere anyị na-ekele go na ndị na-agbakọrọ ebe a si ebe dị iche iche wee bịa. Anyị na-ekele go n'ime anyị were nwee ike ịkọcha ji na-ahụ na bute were na-eri ya eri n'ụbọchị taa. Chukwu otuto nsọpụrụ iji amadịrị go n'aha Jizọs. Chukwu biko ihe anyị na-ayọ biko ebe ime na ya ebere anyị bute nke ahụ na-eri ya biko ndị na-eri ya n'afọ na mekwere ebere ka ha na-ekwa ya ele mgbere ma efu mgbe ya erikwa ya ọzọ. Anyị ayọgo Chukwu ihe ọjọọ ya gbapụ ezi onye chere ya chọọ ma ya dịkwara ya mma, onye echere ha ya echegharịa. Anyị na-ayọgo Chukwu biko ya afọ ụzọ kpere anyị azụ chi anyị ka ichekwuchi ochere akpụọ atụmatụ ekwesịrị ya dakwa mba ibe ọnwụ na anyị na-eje ya were ihe ọma anyị nọ n'ihu ihe ọjọọ na anyị na-azụ anyị na-azụ ihe ọjọọ na n'ihu ọ gaghị na-afọ ya na-eje na n'aha Jizọs. Anyị na-ayọgo Chukwu jikere na biko bịa nọnyere ụmụchi, nọnyere ikwu na ibe anyị, nọnyere Ekwulobia, gọzie onye ọbụla n'ụdị pụrụ iche, mezie ndị ụmụchi a na-achọ nsogbu biko na-enwe ihe si achọ nsogbu ihe ọma ya bitekwa ụmụchi aka. Anyị na-ayọ biko onye ọdụkwu naanị obi ebitekwa ya aka. Anyị ayọzi ego biko Chukwu jikere na-sete aka nsọ gọzie anyị ma gọzie ọjị a, gọzie ụbọchị taa, gọzie onye ọbụla bịara ebe a, gọzie ibe niile nke a na-eri ma ṅụọ onye rie ya rite ndụ rite ahụ isi ike site ngọzi na amara gị na anyị si yọ n'aha Jizọs Kraịst wee zaa anyị.
Thank you.
Thank you.
The chairman of the local government, sir, Chief Fadu Sarabogo, Ubumbawa of Agwata. Ishiru, Sir of the Pila Monye, Oche Ozwa. Chief Umuchi, Sir of the Aru Nadi, Omera Hawa of the Florida. Every the one of Agwata. Watching a mirror. All right, window. Professor P.I.O. President EPA, Engineer Emeka Malabuchi. Honorable Dr. Senator Dr. Anyoba. Honorable Ukeya Agodo. The immediate past President EPA. Dr. Mike Obama, Chile and Mese. The past President EPA, CPI Bamaro, Obiara. The past leadership of Umuchi Community Congress, Zanosa, Omada, the youth, special invited guests, ladies and gentlemen. Greetings in the name of the Lord Jesus Christ, amen. It is with the utmost gratitude that we welcome you to this epoch-making event, the AYD Umuchi 2013. Today is a historic day in this community. In the sense that this is the second time this community is organizing this type of unifying traditional ceremony. This idea was born out of the fact that as one family need to be more united now than ever to usher in peace, love, tranquility, and progress for the greater glory of God. It may be of some interest to note here that Umuchi is the third largest out of the 5 villages in the world after Ola and the other villages that are first and second respectively. But as God may have it, it is the well-known fact that Umuchi is the Japan of the world, near Agwata local government area. In that, about 70% of the revenue that is accruing to the Agwata local government is taxed from Umuchi land. For example, the water park, which Umuchi is owing about 85% of its premises, including our local government match-running loading points, trackers, and the urban mass transit are all operated on Umuchi land, including are all located in Umuchi land. The banks are not left out, as Umuchi is housed 3 out of 6 banks operating in abroad. Farmers are not left out as well. Umuchi is getting neither naira nor cover from both abroad town and the local government. Instead, the leadership of the abroad town is marginalizing Umuchi village. Try to deny them of their properties to facilities. Umuchi is the very focused, big-growing community, and the role they played during the coronation of the area of the Ekwulobia, Ejinasa Emmanuel C. Onimeke, is on record. We thank God that despite tackles and obstacles by some miscreants in Ekwulobia to destabilize the Umuchi village, the community is still more united now than ever before.
the ceremony of today. To the every leadership of this community, we say bravo. And the community will thank you for our full support to the leadership of this village. This address will not be complete without mentioning, in a very special way, the efforts made by Honorable Mrs. Ikere Azodo, Senator Dr. Andrew Ba, the Chief Officer and above, for their efforts they made to attract the federal presence in this village. Through Honorable Mrs. Ikere Azodo, the water problem was solved in this village. And through Dr. Andrew Ba, the transformer was installed in this community. To promise our work, we have visited this primary school in the North and other schools and the world general. The God with the glory. Yes, good for you, my dear.
polisi. Yes, it's our polisi. Onye kene sami. Ew. My dear brother, ndị nna ochie ezigbo nke aga aka.